Gwam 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 ihe otu onye nwe ma ọha enwere ụlọ akwụ ya. Gwam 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 ihe otu onye nwe ma ọha enwere ụlọ akwụ ya. Ihe otu onye nwere mana ọha enwere ya. Ọchọ answer. Okay. Onye na-enwe ni aka elu. Onye ma answer we ni aka elu. Kero ụmụaka. Ụmụaka na-ekwu okwu sị. Onye na-aka elu. Ọ bụrụ na ha azaghị anya jụọ ya one by one maka na ụmụaka ibe ha kwuru ihe a na ọ bụrụ na ụmụ ha akọwara ihe otu onye nwe ma ọha enwere ụlọ akwụ ya. Ihe ofu onye nwere enwere ya. Okay. Mgbe ọ bụla nwere enwe ihe ọ ga-asa